onye ka aṅụ n'ala anya eme unu na-aṅụ ihe isi unu na-aga ebuli. Kedu onye na-afụ ife a? Ọhọ brọda na-afụ na Facebook kwa mbọsị. Nkụrụ a na kedu afa gị? O nwekwara ife ị na-alụ? I nwekwara anything ị na-eme for religion? Kedu onye dị ife a? Yeah, I still remain Mr. Ezekwe Jofor. I am the founder of Igbo's Love and Self-Charity Foundation worldwide. Okay, Maazị Ezekwe, ọngụnwa. Nwanne nnọọ. Biko ka njikere kedu ife ị na-edistọbụrụ Christianity na Nigeria? Kedu ife ị na-edistọbụrụ ndị ụka? Kedu ife bụ iwu gị? Achọrọ m ịmụ ife bụ iwu gị. Do you know my anger? My anger is that the Nigerian Christians they are presenting Jesus as a powerful something. Nwanne nke ị na-ekwu mụ ha nọrọ na ya o. Mụ ha nọ na nke ị na-ekwu kịta na. My mother were pastor. Nne m ezigbote pastor ama ama. And ọ na-eme so many things. Ọ na-eme ọtụtụ miracle. Ọtụtụ ife ịrịba ama na-eme. Ọ na-akpọlite ndị nwụrụ anwụ. Ọ na-agwọ onye nọ n'ọrịa. Ọ na-emekwa onye ejighị ego n'akpa. Onye ahụ ejide ego. Even mụnwa na onwe m. Last time m jere n'anya bụ ụlọ ụka. Eji m ego n'akpa nọ na m ericha n'anya bụ ego. Ya bụ ego adịghọzi. Agotara m ife ị kedu ife ị na-ekwu ekwu, kedu ife ị nwere ịgwa m? This is the first scam that happened to the life of a black man. Okay, aghọtago m ife ị na-ekwu. Mana kedu ife mere ije dị stọf karịa pastọ ndị nọ na Facebook? Kedu ife mere na ide ekwe ha ṅụrụ mmiri tọgbọ iko? Ọ gịnị kedu ife ha mere gị ha tabiri omeji gị? Kedu ife bụ iwu gị? Kọwasịala ya ọfụma. One of their reverend father will come out to say, hey, they shot at me, it did not enter. They shot my car, I will begin to roll. These things are scam. They just want their name to trend. Christianity can never trend in Africa without scam. This is the first Yahoo that happened on this planet Earth. Nwanne nke ị na-ekwu mụ ha nọrọ na ya o. Mụ ha nọ na nke ị na-ekwu kịta na. My brother, make sure you share this video. This video needs every Nigerian citizen, black African, they need to use to watch this video.